nkụ onye kpa n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri. Asị m gịnị na nkụ ọbụla ịkpa n'ọkọchị ka ị ga-anya n'udu mmiri. Akụrụ ụlọ ekwu ebe o si wee bịa. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Biko ọ bụrụ na ịbụ onye Igbo na-anụrụ m okwu, achọ nke imerụ m ihe ndị a ma tinyekwa ya n'uchu ka o nwee ike ịbara gị, barakwa ezinụlọ gị, bara ụmụ nke ị ga-amụta n'ọdịnihu. Gị nwa bụ nwa itorobịa na-agba mbọ ị na-eme ọfụma na biznes, nwanne m nwoke, ọ na-adị mma agụrụgụrụ n'ahụ eme ofu investment. Si na ọmụnwa kwuru ihe m ji akọwara gị ihe bụ ka ị mara ihe in time, maka na ijere ama mgba n'ọgbọ forever. Ọ bụrụ ka ị dị oge ị nọ n'ikorobịa ka ị ga-adịkwa oge ị ga-anọ n'agadi. Mana a sị na akụ na-esi obi ike, akụ na-etigbu iro. Ine ihe ị nwere n'elu ụwa, onye ga-afụ ojuju. Kedu ihe m ji ekwu ihe? Ejide ego, jee na mgbada anyị, jee na ana Igbo anyị, jee gbalụ ana dị genuine, secure dị ana, mee C of O, were pepa gị jee dowe. Ọ dịkwa mkpa rie nne. Ya bụ ihe na-azọ ndụ. Kwa ahọpụtara onwe ego mapụtara gị na ebe ị na-azụ ahịa maọbụ ebe ị na-arụ ọrụ, biko invest wisely. Si ihe mma n'elu ụwa enweghị ike ịgbaliri nwoke ego ya bụ ana. Yes, maka na each year ana na-eme appreciate. Ana dị mkpa nyerekwa nwoke. N'aka nke abụọ, akụrụ ụlọ ekwue onye kpatara ya nụ. Ọ bụrụ na iji ego, try to put structure n'ala obi gị. Ọ dịkwa mkpa rie nne. Ọ bụ na ịkpata ego i wee na-eme ịmakwara mmadụ bụ ewu, i wee na-agbara club, marụ kandi na-emebi ihe. O nwere oge ji erue ị na-eme ka ime that investment, ihe afụzi ego. Ma na ego dị ka spirit, ọ na-abụ ọbata ọpụa. Oge ehi iji mma nwoke tinye ihe one ma one n'ala obi gị. Ọ bụgodi 3-room bedroom flat, ọ bụgodi ego ụlọ enu, ịrụcha dowe. Ọ dịkwa mkpa at least nwoke na-akụ na ụba ya anya, obi esie ya ike, maka na ugo ama mbe n'aja. Asị gịnị? Na ugo ama mbenata n'aja. Na mmechi, chọọ ụmụnne gị nwanne, kwụnye ha n'ọkụ. Chọọ ụmụnne mpa gị, chọọ ụmụnne gị ndị nwanyị. Ijide ego, nwanne kwalite ha, ijikwana ha ego, nye ha connection. Chọọ agbata obi gị, chọọ ụmụnna gị, chọọ mmadụ one ma one iyi akwụnye n'ọkụ. Maka na o nwere ihe dị iche dike na odegwu. Ihe m ji ekwu ihe bụ amaghị ihe Ọnịcha gwara Obosi. Maka na o nwere oge ga-adịrị mmadụ n'elu ụwa, ihe ga na-ajụ gị oge iji mmadụ one ka ị nyere aka, mmadụ one ka ị nyere aka, mmadụ one ka ị kwụnyere n'ọkụ. Ya bụ ozi a ka m sị ka m zie gị. Ndị be anyị sị tụpụrụ nkịta ọkpụkpụ ma hapụrụ na n'ọgụ ndị mmụọ. Ọ nụrụ ka ara ibe ya. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Sonyesiere m ike n'ihe na-eme na my YouTube page. Asị m ụmụnna nwezuo akụ, iro na asị ana. Ndewonu.